onye nye ma n'olu ya abịala m owo ma nwanne hey o ka wezi agụ nwa oya action girl Ndaya ibiale abịala m jembilagi ndebo jeme shuku ya mo kanya ami anyo jema lokụ ya hifonyo obe ya lo ya bịa ekomi oyi kiki be ga biale ngaka sache ibe ya lo papa hale ga lokụ anu le mo ya bịa menwe bịa mo imo mo ngo mmadụ bịa ehe wa chosale gị tele mo nyo obiale okaji anya ngwalo sister feche ka ya bịala m ashi meji tukwu onye bịa ho were anya afọ ifilefe ma fu ụlọ ifodekwa lele ya ashi meji kwa onye bịa ho were anya ya afọ afa mfu ụlọ ọnwa nwantọ wee gbule m na adụba m aka ọnụ zu hụrụ na adụba aka ọnụ nwantọ wee fu kagbuo onwe ya anya ama mebe nna pija kwuru ya kwubasa shọ mia ya lụga efe ipete wogen ife m do nwe na mere gị bịa ewetukwe banye tubeje sụpụ efe nwe do so nwe ifama gba ife nche biko ka ife che ka na mere che ka yule che to po fo na ga gri fa che ka yule do pogen nwe yo ani memen owo ma wani nka ifodekwa lele ife nwani go chinefu ma hapụrụ ya nwantọ wee gbule m popete no onye ụkpara ma baka ma aka atọ no be blogi ni mo hodo ma fu aga kono ma sudagale wonyi fife ife fo mege ati me baka ma aka atọ to ga ka na nwa atọ gị ya ma gị baka mi atọ ife fo mege imagi do toro gị atọ nwa mi di ma aka baka mi atọ efe erun ulo enwe ma ogwe iji me na epute fo nwa bụgo n'ụlọ edi nwanne m chi na akpa ga na akpa nke ji wuru onye le tọrọ gị ya isi anya n'ezi aga ife nwaanyị ọ nọ n'ebe were ya sọrọ m sọ ihe mkpa gị omenwego mmadụ were nwaanyị ọsọ ife ọwụla ngwụta na ọya meme mụgo onye ọdọ mekwa m nke m ebe wa wulu edi m ilọgbu ya wulu edi gị ulu nwanne m bịa tie m ife ulu nwanne m nwaanyị m gịnị ya mali m eti ife eji ya ijolibe lachebo ọhụrụ ọbịalele eji m gị si ịmụ shọ nkwaghị larịga m ọbịalele nwa agbọghị begara ele gị kwa ife ọwụla ọdụ si kashe ya anya kwufu ndị sebe ma azụta gị izugbu ego nwoke kama lachige ebe mama okwu ife ịchọgwa m okwu ha meghị sụrụ ife ri nri adị m ime bi fule nwanne m tefule ya ịmụ mmanwụgo mmadụ jele ko kanya akarisa to boye bino makikarusa ya bino miliwe gị ma zọka gị atọ m hidiwe m taa ma nwa gị go maka ịdị ime o o yeri gị maka mmeghe ife ugbu a wasị m masị nkwa onye dị ime ife o yeri gị akwụkwọ ịra nsọ nsọ nwe na ga ịra ya ọdọ ma emụa nwa mere ga ya pere ya mga tawo ne hot cake ị bịa mbe fugu ke gị wọ ntịbakọtụ m aka atọ biko ntọ gị na-eme ntịbakọ m aka atọ ntọ gị na-eme atọ gị chọga m okwu bakọ m aka atọ ịchọga m okwu ị ka nụgo bọbọ m ịma ngonya mụ ịnụle nke m gwa ka ese o ma nụle nke gị m ya hapụ gị maka ịdị ime ma ọ wụ ife mebiri eme gị adị m ime afọ ọwụ ga aka adị m ya afọ ịdị ya gị na ihe ọ na-adị ya ka m tinye gị ugbu a tida gị asị m egbu ọ chọrọ onye ọnwụ ya aka n'ọbụla ịchọ ya ama nị gị ya ma nị ya gị foto onye ichin ọ dịgo olu unu ọ dịghị rọtụbanị si na apịa ejele ejele ụsa nwanta ọha afịa m shọ n'ọkwa naanị mkpụrụ nwa olu nwe ha nwere anyị kọtara ịsọsi alụsani onye ọhọfịa ọlụsọ onye ama ekpu ofughị onye asa ga-alụ onye ama ekpu kagbuo n'onwe nwanya efe ọhụwụ ya nwakesi tụrụ onye nwụọ ịmaga onye nwụọ nwakesi gị onye nwụọ wakesi gị onye nwụọ bịa chụrụ onye ọnwụ ya ka ha ga ọnwụ ha nke ọgwụ ya anya ga-alụ gị oje amụ nwa nje abịagharị ma ejiga afamaza ma ịzatụ m ụzụ ọhụ ma azatọgo mgbe ọmara dịkwa ọ gị wu sista ụwa ma anya mara ha gị ife ọrụ ịchọ ha ewerekwa ọ dịkwa mmele gị ọhụ ịmara halem gị good ọ kakwa mma maka nnukwu ife ọlọ dụ complain ọdụ ife m eme gị ikpetụrụ m oge ga-akpetụrụ ma gbalị ya maka gị adịghị ọkazi anya ịma ọmụ nwe gị mmadụ ifurelekwa lele nwa anya dị ha legezi
ada le wodo le gonyo bara le tale fi amegbude to sam o sa amegbude to sam ibia sa ge fun mu abogo ifi mu abogo ga so fun o mo bo mo da shi ba gba fun won ta sa ge ura amegbude ala amegbude to sam le to lo mana e kam le tre lo mana e kam to sam le tre le mo wode lo ipere gbe ta de ba le lo Appeals way obia pule ha sa Ogino try fi azu gebo. Hey, on happy eh. Mamagi, mangwanege, we bulemo, oswa melega ku kwatu amale. Kaisaje. Jishikolo kwa gini. Ogini. Saja, okinaga buleme na. Kaisaje. Iso. Wa ma woni nta biale. Afi poyi ozupule. Ine keme wa bia kwale. Abuemo afo. Ife me ngam yo wura si afo. Ife me kwa ngam afo ya babu mu. Ima ko ye mama mama. Mogin mega. We buleme. Oshogin. Ogino try fi azu gebo. Oshigini menyu. Ogin mega. Oshigini menyu. Ulu mi me fe. Oya ku ife. Osho onye abulo ngwa gi. Ni age se go dia sa ge chikote no. We ya pa. Mako ge fe. Hey, no shago yo ku ga ka fo. Era buoga she. Ra ju shafo. Asi ekusage bia kwa mbe me fe. Esigi bia pe ra yin gbe. Ifo dia. Hell ibogi ma ye we Esigi bia pe ra yin gbe. Asem han bia ayi do taranya. Ayi do taranya. We fo shamoraga o jamu. Kana ran shu. Ayi do taranya. O we fo jamu. Mja bia ba wodo. Yo kana ran shu. Omo shago wo odi shi pa ba me wo go madu. Ma wo go madu. Ke lo ba sai si yo de ka matam na wulo. Ku si ya. Asem bia ha mere ya do taranya. Ayi do taranya. O we fo nja bia ba wodo. Ira shoraga. Nja bia ba wodo. Oya lo shago ko ga ka fo. E ko ga fo. Anti. Laje. Mama, bikin waga pam chineke dulagi tonile. Okifole. Mo sham go da Hey, wa. jishikolo ge ogino tro. Ikwe sa sha ko yife. Apo ha. Una me rulu. Ko ba tra Una ni ko ya. Hell, so once you go to the give re pa pa. Hell, if one in the leg iri le ya. Eh bogima woni nwa mo gele. Bogima hapo nwa ma ata. Ina no we alala. E mo pa nwa ma ya lu kwa ge. Hell, Chineke na. My name Asaga help na bi so mo to kuro ni be kuru ja help akole ma kam ti oko ka ke akole ma ka ti oko ka ke kuru wo lo mo je be jiage ini ge bi wa e mu kwa nwa to wi bra fo ya ka se kwa bi ga se US apologize.